General Green Mbadiwe was the first millionaire in Africa. Huh. JGM, General Green Mbadiwe. General Green Mbadiwe. Yes. Then mgbe kwenu DPNC and the NCNC. Okwana Green back in the KO Mbadiwe. Sponsored by money, by everything. He won the election and become a minister for trade. The whole conference in Nigeria, both R.T. Briscoe, both Chevron, Shell, SOA, Leventis, Unilever. all of them, even flour mill. So all of them came in here with K.O. Mbadiwe's signature. Osaini Alo, Elenobia. Yes. Na marketing board. Okay. Then when we came establish NEPROC, Pancannel Crushing, where they manufacture both soap and Pancannel oil. In this side on this side. Yes, of course. Very big industry. Come on, Seymour Obioha. Seymour Obioha is a transporter. Still come from this town. Yes, from up there. Oya would judge. No na court ojare. Nda chamera point. Oya na bata ndo cha no ojare. The man was too so brilliant. So eba ko bido chiba. Chiba Rumba. Before batan dizog. Chiba kwan dizog. Wele warrant. Oji acho Rumba. Wenye igwe egbe. Si ajideru nwa ya ahụ wa ha mefuna. Oto. Yeah. Konye the warrant. Then igwegbe wee chebe Orumba ma one. For 20 years nwa ahụ were to igwegbe wee were warrant nye nwa ahụ wee natabazi iba. Bugide ọjị ahụ gbuchaa ya ọjị ekwe ha ada. Onike si ebe a gafee the other side a na-afụ the other side ọjị ekwe ha ada. Onye na-egbu ọjị bịa gwa my father. O sị m ojuo ya ma ọ mụkwara ya ụdọ ya direct ibo ya ada. O sị anabanu mgbe o jizi eso ya nyada. Then the man may insist na ya gba mbọ hụ na anya wụ ọjị dara wee jebe dibịa. Dibịa were gwa ya gote ebuna. Na o weta ebuna nya kpọdo isi n'ana makwe ya n'ukwu ọjị ahụ. Ọba igwe egbe si ebe a toruo n'ama. That is how rich he was. Ana ya pụrụ eke. Ana ọ gbara here. Ha ya akọwa ihe niile ahụ kọchịcha ji niile ahụ nke kpọọ ya n'ọba. All this man mere Okigwe to be town till today. Mpage? Yes. How? I want to Okigwe here. Enyanwa mere Okigwe to be town. I want mepere Okigwe for the first time before ndị ọzọ Soria. Little Law TV, and we're live and direct in the residence, in the palace, the ancient palace of late Chief Igwe Bodum, the man who Peter Nwana wrote his direct life history in the first Igbo literature in 1933 that won an award in London that time. And we're here today to tell you about this great history. We're going to go to the family, the ancient Obi, and meet one of either grandchildren or grandson who will tell us a little story. When you come to around this dog, we'll talk about this man. This man had empire everywhere. He connected to both K.O. Mbadiwe and Co. In short, the prominent people from this around this dog, we must talk about Igwegbe Odum people. It's a great family. It's a great clan. It's a village. I can say it's a village. It's a village on its own. Let's go and listen. You know? We don't do what people do. We do differently. The only thing you do is share this video, make it to go viral. Share it, like, comment, like, and share. And subscribe to our YouTube channel. Let's go. So, and you support us any way you want to support us so that we can go other places. It's very important. And we are into event coverage. Any type of event, contact us. We'll give you the best. That's what we do. Let's go.
So good afternoon, sir. May we know you, sir? Yes. Igwe Egbe Ngozi Ike Oliver. Okay. Nwa diọkpara Igwe Egbe Ọdụm. Awụ m nwa Okuma. Okuma wụrụ diọkpara Igwe Egbe. Igwe Egbe wụrụ diọkpara Ọdụm. Then abịa na Ọdụm family. General Green Mbadiwe was the first millionaire in Africa. Huh. JGM, General Green Mbadiwe. General Green Mbadiwe. Yes. Then mgbe emekwenu DPNC and NCNC. Ọkwanụ Green back in the KO Mbadiwe. Sponsored by money, by everything. He won the election and become a minister for trade. So coming to Omenoko, the man Omenoko that triggered Professor Peter Nwana to write a novel in Igbo in 1933. We are talking about that great man. Peter Nwana, look at his name there. Okay. He's the first writer of Igbo literature called Omenoko. Okay. Okay. So, but the man, there, they say that he told the history of Igwe Egbe. Yes, he knows the whole history. He write so many schools use it for Igbo literature. Okay. Different schools used it for Igbo literature. Omenoko, yes. Okay, then tell me more about alias Igwe Egbe Odum and this clan ebe no now about Obi. If you say like, you know, about this great empire. Yeah. Igwe Egbe Odum, we nabatara ndị ọcha n'ụjarị. Okay. Ọwụya onye nabatara ndị ọcha n'ụjarị. Ndị ọcha wee mee establish customary court. Ewere dobezie ihe as I don't know how to qualify. That's now with onye na ndị ọcha soba bekee socha akọwarịa they interpret for him. Then now we nabata ndị ọcha we handle that court n'ụjarị for about 20 years before bịazie kpọrọzie ndị ọcha bịa ndị Izọg wee nwekwa court aha na ndị ahụ nke ka na-eme exist now. Then Igwe Egbe is just like a judge. So he gives judgment after the white rules. He nullified the judgment. So that time? Yes, at that time. Okay. So we came to Arondizog, and then when you come to Arondizog, we start talking about Igwe Egbe Odum. It's like you are cutting the corners. Okay. I think Banaya Kai for God. So Fukwan Egagwai 1 or 2 because if you not there by now, if you know Igwe Egbe lutere ha here. No be the heba. Eba ko lutere settle down. Ba na ni na ke umunne. That is why it's one family. So Odum ni so both okay by the way Odum family. Odum family. The same not only that they are Odum family, they are the same father. If you Odumu muchara hancha. Obinesa. Oh, Odum kahau. Okay, Obinese had a 5. 5. Okay. Okay, say. And now is that they are all great families. Of course. So mention the family, the 5 family. Igwe Egbe Odum, Nwafọ Odum, Okori Odum, Mbadiwe Odum, Anachewe Odum. Okay. So eba na obuzi shobi. Eba no no the men Igwe Egbe Odum, gbara na ni na ke umunne. Can you fugodo just can you pick fugodo na can you fugodo the eba na ekwu okwu ya. So now this
the symbol. What a would I- symbol to show the entrance Okay. to the great family where it started. That is the Odumo itself, like Odomo, the symbol yes, of Odum. yes. Okay. Wow. Well, let's can you be fair bido. So you know what I'm like now. Then you are talking about the history of your family. That now after Green, by the way, was the first Igbo billionaire or in Africa. Africa, the Okay. first Oh, Emeka millionaire. Mitch. Where is he going? Sponsor KO now. Okay. KO became a politician and eventually was won the Minister of Trade Okay. when Abubakar was the Prime Minister. Okay. So, can you hear how with na Ubuduna after he become the Minister of Trade? Okay, help KO wetara. Yes. Okay, well, ọ kpọtakwara gọvanti ha tekolta here. Okay. Ọ ya kpọtara the gọvanti 1964. Before the war. Na telekolta niile batagasịrị ebe a. Before obi ekunye tekizie up now wee tegharịa the kolta now. Okay. So now, like if you that time when they have they describe around this as the home of commerce, like the headquarter of industry that time. Yes. Could different men had when those insights of like doing businesses? Can you sign for those 10? Okay, Mbadiwe. Okay. Ọ ya Duton ọwụ Minister for Trade. Yes. Ọ sign alụ Elenobia Yes. na marketing board. Okay. Then when we came establish NEPROC, palm kernel crushing, where they manufacture both soap and palm kernel oil. In this around this. Yes, of course. Very big industry. Come on, see more of your Seymour Obioha is a transporter. still come from this town. Yes, from up there. So now, so that time, okay, company in the sign like there was a company that was in a kuno different companies. The signature I mean Habatareba. Yes, the whole conference in Nigeria, both RST Briscoe, both Chevron, Shell, SOA, Leventis, Unilever. all of them, even flour mill. So all of them came in here with K.O. Mbadiwe's signature. So that's how great he was. His minister was ready. If he doesn't welcome you, you can't come in. Wow. That is the condition of government then. Yes. So, yes. That is remarkable. So, unu around this nwere mmadụ. Unu nwere nnukwu nwe ndị nta. Of course. When they kpatara ego before amụ anyị it will continue generation to generation. It never even stop. That's the one thing. You know, there's some place in Nigeria, dịka ebe a nyụrụ ọkụ, mana ebe a bụ when the generation go, the other one take over. We are growing anyway. Ka wo bi odum. Nke ka wo bi odum. Yes, kenu ho bi igwe gbo odum. So obi a kenke ton. Nke nu hu na. Okay, igwe gbo odum. Nke igwe gbo odum. Do nke atokwalu but it was built where they started their journey. So there were somewhere before they even came in this particular. They took off to One from the other side, where the Obi Odomo was established. The Obi is still there, but in the sense that when they were coming back from One, and then the person leading them here told Igwe Bodom, don't go through road.
Don't go just look at the sun, following the sun. When you see any water or river or anything, cross it. Then when you enter around this zone, anywhere you see a local tree, that is your home. So when they came, they saw a local tree here. There was a local tree here. Very my father said Ebu here no one. So that was 1980. My father will but I only Doma. Or not to Doma. This is saw. Ogoma, not even saw. Ogoma keji bugide. Bugide oji ahụ. Gbuchaa ya, o ji ekwe ha ada. Onike si ebe a gafee the other side, a na-afụ the other side, o ji ekwe ha ada. Onye na-egbu ọjị bịa gwa my father. O sị m ọjụọ ya ma ọ mụkwara ya ụdọ, ya direct ibo ya ada. O sị anaba mgbe o jizi eso ya nyada. Then the man may insist na ya agba mbọ hụ na anya wụ ọjị dara. Wee jebe dibịa. Dibịa were gwa ya gote ebuna. Na o weta ebuna, nya kpọdo isi n'ala, makwa ya n'ukwu ọjị ahụ. Then nya were mma suo ya ọfụma, nya egbukweni ugboro abụọ, nya gbuo ya once. The man were gbuo the ebuna. Once isi ebuna dapụ. The man ọtọtụ ebuna. My father said, "You isi eri. I'm a Christian. I'm a perspective." Then the man will buru the ebunana. But the man died though. That is another painful something. This is a true life story. The following 2 days, the man died. And the orgy still stand? No. After cut to the ebune, you see, by 1 o'clock, the orgy move. The orgy died, but the man won. No, ya win so. So he says about the orgy? Because he have ancestral orgy. The only thing na Chineke gbachara ọgụ. Unu niile dị ebe a, the orgy adafete inside there. Were dafe ebe nu mgbe unu adịghị. So the Iroko couldn't fall inside the compound. He fell the other side where there's no building. Wow. So that was what happened. So, but what do you think it transpired or it inspired Peter Nwanna to write about your ancestors? Because this book, this novel, the great novel was written in 1933. Yes, of course. You have then. Peter Nwanna, nwa ya Professor Nwanna. Okay. After Peter Nwanna dechara, nwa ya nwoke wu professor continue writing the literature of Omenoko because they know him, they know his history. So if you can describe Omenoko from somebody of the grandfather, who is Omenoko? If I can ask you, Kedu Kamadobo. How? In my reading, no a person who live true life. You can't say no the bad, you can't say no the good, you can't say no like a man who transpire as an example. A man made mistake. He did a mistake and he come back and realize that no my mistake and stretch and do a leader. Like who is Omenoko? I just want to know the kind of person I can say. Omenoko is somebody who loves, most especially his brothers and sisters. Ọ na-akpọ mbadi iwe apụ n'anwụ maka mbadi iwe mara mma nnukwu dị ọcha. So ibe ejere ofu nwaanyị dị mma akpọnatara ya. Omenoko must make sure na nwaanyị ahụ mara mma na ya akpọnatara ya mbadi iwe. This is a true life story. Yes, of course. Omenoko loves his brothers. Wow. He bought the land and shared to all of them. And make sure they live together
in the same place. This is great history. So Ekwadeba, ka efugo dia. Okay. Is a okwefe user mba. Ekwochie mbụ a. Ọ na-eji mgbe ọ nọ ndụ. O nwegasịrị ihe ndịda like egbe nduru. So Eji akpọ n'igwe egbe nduru ahụ and okay, igwe egbe. ma ite eji esiri ndị ohu nri. It's only now now alụgharịrị the building here. Enwere 40 rooms. Ndị ohu bi. Omenukoro. Yes. Ebe gate ahụ 40 rooms gara round. Then the main building dolo. Nothing na green mba the US kalụgharịa ya cement. Okay. It was a mud house. Unu aja no. Mgbe ahụ. So. Okay. So this is a great history. And I love it. So mba na-asa gụtara ohu mmadụ. Nkanu gụta ohu mmadụ. Orumba gụta ohu mmadụ. Ndekwa natara ibu from one. Okay. Maka abaghị moto eji ọkpa. Si one wee bata ebe a. Mba na-asa weta 20 ohu mmadụ. Or 20 ohu mmadụ. Yes. Nkanu 20 people. Orumba 20 people. Onye agụtara. Bunatara ya ngwongwo from one to ndị Izọg. After ọchịchara na ụjarị. So onye na-ekwukwe maka ọdụm. Igwe egbe himself. Igwe egbe himself. Yes. So all these people, Orumba 20. Nkanu 20. And Mbanasa 20. Yes. As like all kinds of appreciation after. Oya wu judge. Nọ na court ụjarị ndị ọcha mere appoint. Oya nabata ndị ọcha na ụjarị. The man was too brilliant. So ebe brilliant. ka o bido chiba. Chiba Orumba. Before bata ndị Izọg. Chibakwa ndị Izọg. Na-ejekwa judgment na court ndị awa. Ndị ọcha nọchara na ndị awa ebe a. Wow. So oya nwa wu onye ọkaikpe. Onye ya wụ ndị ọcha na-ebacha okwu anya. Interpreter akọwarị ya. O wee kwuzie onye ikpe ma. So normally he was a lawyer. He's a lawyer. He's more than a lawyer. He's a judge. He's a judge, yes. Judge. Oya nwa na ama mmadụ ikpe. Ya na-atụ nga. Onye ọ sị na onye heje nga eheje nga. So, but he was into slave trade. We heard that no make Lego through palm produce. Onwe ọ nakata ego like onwe issue or buy into slave trade or No, I was. So because the man is no some of his friends. Okay, genonte. Okay. Gente. Mgbe ha bi na mgbogo ebe ni. Ọ na-eje ahịa. He's a trader. Na-azụ ahịa. Na-ebu ahịa from here, na-eje Bende. Ejegide ahịa ahụ. Ndụ na-esokwe ya eje ahịa ahụ. Nwụkwa nrụ baa somebody like Nwankwọ Mgbeke. Ogbo eme nwa. And some other people na-esokwa na-ebujeri ahịa na Bende. So ngwa ahịa daa mmiri. Onye deri ọfụma Peter Nwanna. Onye deri ọfụma otu o siri mee. Ngwa ahịa dara mmiri. So by the time ha succeed le potacha owewu na-agụta ha ngwa ahịa. And ngwa ahịa ahụ wụ ngwa ahịa obodo ahụ enweghị. O bujere ha. O buru nke anyị enweghị. Wee nọta ebe a.
ahịa ọ na-azụ den oluzie ebe ahụ ebe o buzighị ngwaahịa je wee sị na ya agaghị agba aka na ndị a ha ya na ha kwuru bịa na ha ya anọrọ ebe a si bụ ihe ngwaahịa den ya na lecha ahịa ahụ na-abịa burukwa ahịa bịa kpọkọrọkwa ha oke ha nọrọ ebe ahụ o buru ngwaahịa ahụ nọtaghị ya oke mgbe ọ nọtaziri ebe a dị otu na nwa m Nkwọ Mgbeke wụ efigo na ndị Anịcha ndị Izọgụ wee wakpo ya ebe a ha bibu kedu ndị gị na ha so wee jee ahịa then o were sị n'ọbasi dị n'elu emegwo nke o ji ewuru chi ha naba na chi ụtụtụ wo ha bịa ka ha saa ahụ ajụjụ a ha were naba eweruzie n'abalị ha na one that is why they took off to one so ruo one being a successful man ike mefuna nwa onye na-achị one onye eze na-achị one ma oru mba were necha igwe egbe ọdụm anya si na ọma ihe were warrant o ji achị oru mba wee nye igwe egbe si ejidere nwa ya ahụ wa ha mefuna oto ka onye the warrant then igwe egbe wee chere oru mba ma ọ na for 20 years nwa ahụ were too igwe egbe wee were warrant nye nwa ahụ wee natabazi iba so ka ndị maka na ọ hapụziri ebe ọ ga-eme biznes ọ nọkwa that one kpọnọtachakwa ha ha ncha nọtachara. Okay. So this is the real story of what happened that time. Yes, ha ncha nọtachara onweghị nke anọta ha. So in sense, it was never a trade. It was never a slave trader. No. My father is not a slave trader. You see? maka ihe na ndị nne ebe a na ndị ohu n'ebe a ka ndị bụzi ndị ohu. Ndị ohu wụ 60 people bunatara ya ngwongwo. 40 decide they had to stay here. Na-akọrọ ya ihe. Ọba igwe egbe si ebe a toruo n'ama. That is how rich he was. Ana ya pụrụ eke. Ana ọ gbara here. Ha ya akọwa ihe niile ahụ kọchịcha ji niile ahụ nke kpọọ ya n'ọba. So the people were feeding well. Ana akpọ ha ohu because they were serving, not that na Agbatan has slave. Oh, my father. Nke a mezi n'ihu m. Okay. Mgbe a na-arụgharị ụlọ ka my father sị na ya achọghị ohu onye ọwụna na. Oku ụmụ igwe egbe jebere church wee pụta si ohu ọwụna na ma nke na-azara ya telefon mgbe a na-akụwa ya wee sị ha na onye ọwụna na ya wuo oku ụmụ igwe egbe achọghị so ọ ka ohu niile ahụ na ndị ahụ bunatara ya ngwongwo ọ bụghị no slavery. No, it's a servant. They are serving him, they are servant to him, and they live very comfortable and they have their children and everything. Also nke arụrụ ụlọ n'azụ ụlọ akpọrọ karete gbara dimkpa ọ sị ya ọ ga-ewu dimkpa anyị ma arụrụ ụlọ n'azụ ụlọ ihe echenwu azụ ụlọ ka ndị ache ihu ụlọ. So marokita ọnụ ya anwụgono ihe mere far back. Okay. Ọmụtahụ nwoke ọkarete mụrụ nwaanyị. So the generation just go like that. So
So okay, still man. So this is the man himself. I don't know. Oh, Igwe Bodum Igwe called Bodum. Wardum. Igwe Bodum. Igwe Bodum no up to 25 wives. Huh. He married up to 25 wives. But some of them nakwadana. So about how many children? Can you guess or count? Ah, Igwe one had. It's uncountable. And none of them was starving. He was feeding them well. Ah, they were all okay. Oh, Igwe lulu na. They Wow. were all okay. So this is the real story of the man. The man, they use his name to write the first Igbo novel, literature Yes. that won award in London in 1933. This is real history. Exactly. And we are in this around this a company. So what we do is to tell the history of our great grandfathers, those who have done a lot, those who did, and some narrative was sold to us, just like what he narrated to us. Some people think that he was a slave master, he sold his people, his relatives. But he never did that. They It was just a wrong narrative. They were casting him. But the novel proved what he did. Wow. Peter Wana write exactly what happened. Wow. Yes. Thank you very much, sir. So good afternoon, sir. So may you introduce yourself to our viewers? Afọ Fabian Igwe Elasi Uzodimma Igwe nwa Gbuoke. Igwe mụtara Okwuma tọrọ Gbuoke Igwe. So Gbuoke was the second son of Igwe. Then third one was Dot Igwe. Bia na iru korota ebe ni na nkonko Tijo company. Okay. So ọkwanụ bia we here. I'm the only direct son ya. So can I find Mpagia? Gbuoke. Okay, Gbuoke. Enya the men ahụ ya. Gbuoke ya ahụ ihe ji mmadụ ahụ otutu ya. Mana Michael Igwe. Okay. That's ahụ ya. So ahụ otutu ya Gbuoke ọza na business edition ya. So ọkwanụ ini ewu nka. Okay. Ini ewu this garden estate. Okay, na. Nke ime ties. Okay. Okay, kita. Ini ewu nka. Okay. Nka ini first wife ya. Okay. Nka ini diokpara ya. Okay. Before mkom bibi diokpara na. Okay. Nka nwa ya kwa. Okay. Nwa ya. Kezo kwa nwa ya kwa. Okay. My mother, my mother, no, ebe ngaru no nkam. Okay. Down the other side. So now coming to this Ifuna is a monument. This house Bono Mpagelo. Yes. Can you tell us about Mbaru and business empire when we were doing at that time? Ihe ọ na-eme business ihe ọ na-eme wa ake na mmanụ. Eso ya nkwụ. With ime ihe gbasara mmanụ nri. Ọhịa ọ zụrụ. Ahịa ọ zụrụ wee nwee ego ya. Okay. Both my Elena, both Aba Uzekwa, both Mazia, Obi Okigwekwa. The person before Okigwe. Bear when I'm Bogo Eba. And I bought Kancheta had that man. And I bought Ebanugo. Banugu akwa ọkwa the same pan produce this thing hancha ni nerekwa na Okigwe and Morozo ọkwa ya soro Okigwe all this man mere Okigwe to be town till today. Mpage? Yes. How? Oya nwa soro Okigwe here nyanwa mere Okigwe to be town. Oya nwa mepere Okigwe for the first time before ndị ọzọ soro ya. Kedu ife omena okoje kwuno ya mepere ịma nwe ife omena onye n'ife aka o mel. O tichara igwe akwụ dị iche iche n'ebe ahụ wee nwee ike create jobs and houses. So all company there. O nwechara igwe akwụ ebe dị iche iche.
Okay. Before nwụọ. So now, You only cool all the important. So you know, no company again. Igwe akwụ. Okay. And maybe Ebe a na-etufu ụmụ ejima olden days ahụ ya nwa ihe sụchara ikpo ọhịa ahụ okay. mechie itufu ụmụ ejima dị ha na-akpọ ebe ahụ wee ka gbara ọka igwe. So the owner of this house was pioneer that thing. Yes, and ọ ya nwa nna dị m. Okay, yeah, Abunadi Yes. is a great man. So because that time people na told you Ijena out here, mana yawa suchasianya, Sụchasịa rụọ ya ụnọ. well company people employ. Yes. Wow. Today ebe ahụ na-eme exist. The company ebe na Igwe akwa ahụ ka ọ nwụrụ o mechiri. Okay. But ahịa ahụ ike gbara aka n'azụ ruo taa. Okay, ya rụ the kagbara. Yes. Ebe ọ sụchara ebe ahụ ka a bịaziri ruo Ekede. So the popular Ekagbara no Kigwe. So the Bugbo ka iyi Ezumma Igwe egbe onye rụrụ ya. Ya masịrị ya ọhịa. Wow. Thank you very much. So and then yeah, okwuaru say like this. Ebe ọ rụrụ ụlọ doka like this. Na Ekokigwa. Then other men ndị ọzọ tibezie buildings. So they may develop way. So now how many years go ahead? Ama akwụkwọ asị ọkarịgwa ọrụgwokwe 100 o. Maka otu ahụ anọgodo. Kama otu ahụ anọ ha anọ 74 years m now. And Oboro go our first son. Mba. Wow. Then first son enyi ya. So approximately this is over 100 years. Yes. So in affair.